Igwebike TV, Igwebike TV, ọnụ na-egburu Igbo niile n'ebe ụwa sọtụ. Ndị papa, ndị mama, ụmụ okorobịa, ụmụ agbọghọbịa, ụmụaka, geenụ ntị. Igwebike TV, ọ bụ ife onyonyo nke kacha na-ewepụta akụkọ ọma nke na-enyere Igbo niile aka n'ụwa gbaa gburugburu. Tinyenụ ntị na-enenenụ ife onyonyo akpọrọ Igwebike TV. Igwebike TV, ọ bụ ọkachamara n'ife onyonyo nke ndị oyibo kpọrọ TV. Nke a bụ nke be anyị. Ndewonu. Ndewonu onye ọma na-ege ntị, anyị na-asị gị nnọọ taa na Igwebike TV. Afa m bụ Oriakụ Chinwendu Ụbaka. Nnọọ. Tata anyị na-eweta otu n'otu ajụjụ. Anyị na nwanne anyị nwoke bụ ọkaiwu na odeakwụkwọ ga-akarịta, mana m ga-ahapụ ya ka ọ kọwara anyị onwe ya. Nnọọ nwanne. Daalụ. Afọ m bụ Ifeanyi Ilukwe. Abụ m onye ọkaiwu na Canada. Nnọọ. Bụkwazị ọma na Nigeria. Nnọọ. Daalụ. Daalụ rinne. Ị bụ onye ọkaiwu na Nigeria tupu ị pụtawa Canada. I wee pụta ọ na Canada ka ị nọ wee bụzielu onye ode akwụkwọ ka ị na-edebu akwụkwọ mgbe ị nọ n'obodo anyị bụ Nigeria? Mgbe m nọ Nigeria, ana m ede akwụkwọ, kama na nke bụ eziokwu na akwụkwọ niile nke m dere na Nigeria nwụrụ nke m ncha wee publishie. Wow. So Okay. wee bịazie Canada wee banyezie imezi ka publishie. Okay. Daalụ rinne. So ị ga-asị na ikuku dị na be anyị si gị dee, mana ikuku nọ na Canada si gị bupụtazie ka anyị malụ ihe ọzọ ịdị mma na ị na-eme. Ịma na n'obodo anyị Nigeria nwere ka ọ dị, ị ga-erijugolu n'afọ wee chọwa ka ya chinye ndị ya publish gị akwụkwọ. Maka na n'eziokwu na be anyị na ndị mmadụ ada agụkewa akwụkwọ. So ịbịa gbakọọ chekie, ihe malụ ma ihe ị ga-asị ka ị rapụgodo ka ime nka. Mana abịasịa m na obodo Canada fụ na ị ga na-emenwu ha ncha niile na ọ dị izi iji wee dupụta akwụkwọ a. So mgbe mebezie ya. Daalụ rinne. Kedu ihe bụ ebumnobi gị ma ọ kedu ihe kpalite mmụọ gị iji wee dee akwụkwọ ndị ide? Ihe bụ ebumnobi m iji dee akwụkwọ ndị bụ nke m bụ ụzọ wee dee bụ nke gbasatalụ ihe lọọ ọkaiwu nọ na ya. Okay. Ndị Igbo na-akpọ dictionary. Mana ihe dictionary ihe gbasalụ nke dị na gbasagasịala ihe okwu, ụfọdụ okwu ndị mmadụ nwere ike hafụ ya ha enweghị ike ịma ihe ọ pụtara. So wee sị ka m gada anya bụ okwu wepụta ya n'ụdị na onye na-agụgụ na ọ bụrụ na ị ga-abụ ọkaiwu iwee ma ihe ụfọdụ na-eme. Enwere ike ọ bụrụ isi wee nọrọ mmadụ achọ ka ọ sị enwe ike ụlọ nwere ụdị ihe ahịa gị na mmadụ chọrọ imekọ, mana o nwere okwu ị ga-afụ, mana onye ọkaiwu anọghị nso. Ọ bụrụ na ị nwere akwụkwọ a, iwepụta ya, chọọ okwu one ma one ịfụgasị dị ya, ọ gwa gị ihe o meiri, ihe ọ pụtara. So onye ka m ji wee dee ya. Adị akwụkwọ bụ maka onye ọbụla, ma onye ọkaiwu, ma onye na-agụ akwụkwọ, ma onye na-agụrụ akwụkwọ ga-aghọtanwu, kọwalụ gị ihe okwu dị otu a mee na ihe gbasara ọkaiwu.
onye Ọ ka dị m ji mma. wee daa ya. Okay. Mana nke ịbụọ bụ ihe gbasalụ maka mpako and so mụnwa na-achọ ka mmadụ malụ maka ịkpa agwa ụmụ agwa na-adịrọ mma mmadụ ga-agba ọkpa, so wee sị na otu ọ ga-esi wee dị mma bụ ibupụtie mmadụ onye gụọ ya ọmalụ. So ya bụ ihe dị m n'obi iji wee maa akwụkwọ n'akpa. Daalụ, okwu ga-amaka. Abụọ m onye ọkaikpe, mana ihe na-akọwa bụ na m were akwụkwọ ga wee dewe n'akụkụ m, na ọ bụ na onwe ka mmadụ si wee pụta wee sị m na nke a na imetara nke a, mmepe akwụkwọ a gụcha ya na m nwee ike kwuroro onwe m wee gwa onye ahụ na ama m na ebe a na m dị right ana m adị alright. Ihe na-akọwara anyị na akwụkwọ a ga-enyere anyị aka mee na ọ bụ na anyị gụcha ya. Ọ ihe m na-ekwu na ọ nwere okwu mara otu anụnwa a na-abụ asụsụ oyibo ije bute dictionary ndị oyibo na-akpọ dictionary bute ihe chọba okwu oyibo ahụ, mana nke a bụzi okwu ihe gbasalụ ihe dịgasị na iwu eme ma nke ndị kọt ma nke ndị ụlọ ikpe kwuru maka ya. Nwere ike gị na mmadụ a na-akpa nkata ọsị gị kọntraktị jikwa mee nke nwa, ma nwere ike mara ihe bụ kọntraktị ije bute akwa anyị gaa na maka na emere m ya ọ gaa n'usoro gaa n'ebe a mepee ya ebe o bido si ịfụ ya ị mara ihe kọntraktị mean, kedu ihe gị na mmadụ isi ka unu kwekọrịta ime biznes, ị mara ihe o mean. So mana ọ bụrụ ihe ọbụla ịgbalụ chọwa ọkaiwu, so ọ nwere ka ị ga-esi nọrọ ihe ụfọdụ ịghọta ihe ụfọdụ, inwe nke ndị oyibo na-akpọ basic knowledge nke ịbụ ịma enwegoda idea ihe mean. Ọnya ka m ji wee mee ya. So ịgbalụ ga-eweta ya sị ezi nke ndị a na-ekwu ebe na aghọtakwa nne, mana inye ya n'akwụkwọ a ọ kọwalụ gị ya. Ọ dị mma, daalụ. Anyị ma na ka anyị si bụrụ ndị ojii na ya ịgụ akwụkwọ bụ ihe na-agbakasị anyị arụ. Kedu ka anyị ga-esi wee encourage ndị Igbo na ndị ojii ka ha wee bido gụwa akwụkwọ, because na anyị ma na n'ime akwụkwọ ka na-ezu eziokwu, ana anyị chọọ ime eziokwu anyị need ịgụ akwụkwọ. So kedu ndụmọdụ nwee ike inye anyị ma ihe nwee ike iji wee kwado anyị wee na-akọwara anyị na ịgụ akwụkwọ dị mma? Kedu ka anyị ga-esi wee mee ka anyị wee bụrụ ndị na-agụ akwụkwọ? Ịgụ akwụkwọ amaka. Ekele m Chineke na m bụ onye ụlọ akwụkwọ, mana ịma na asị ndị Igbo anyị bụ nke bụ eziokwu. Ndị Igbo na ihe ha na-enejere anya bụ kedu ihe a ọ ga-enyekwa ha ego maọbụ ihe ọkpakọkwalụ. Na ọtụtụ ụfọdụ na-aba nnecha anya sị na ekwu Okeke gụrụ akwụkwọ na ya afọkwa onwere ihe ọ gụta. Mana ihe ga-eme ka gbanwee na-eme ka ndị be anyị na-agụ akwụkwọ, ka anyị chenjie, ka anyị tụgharịa ka anyị si afụta ndị gụrụ akwụkwọ and ihe anyị na-akpọ ihe nke ndị oyibo na-akpọ value system. Mmadụ nwere ike burugodu ego puku ihe ọsọ buru ego jue n'ụlọ niile, mụnwa na ụmụ na-ele anya. Ọ bụrụ na omume gị ma agwa gị agbasịrọ m, onwere ihe m ji ekpọ m. So ndị be anyị ga-amụta ka esi akwanyelụ ndị gụrụ akwụkwọ abịa na mitin na ụmụnna onye na-eji ego, mana o nwere ka a ga na-esi akwanyelụ onye ahụ Okafọ n'anya na Okeke na ọ jere akwụkwọ mana o nwere ego, mana a na-akwanyere ya ugwu ya. Ọ sị na akwụkwọ makwa mma, mana na-abịa na mpaghara anyị, ọ bụrụ na ụdị akwụkwọ ọsọ gị gụọ nwere onye ụmụnna ịchọ ka ikwu okwu na mitin ụmụnna sị biko gị nọrọ na nwere ihe ma bikos na nwere ego,
Ọ ihe kpatalụ mgbe m gụchara akwụkwọ m wee gaba, nna m wee sị m ka m nọrọ na Anambra Ọnịcha na o nwere friend ya ka mụ na ya ka m banye na ihe na ya ka m practice lọ. Nsị ya mba, nsị a na m ajụ, ọsị maka gịnị, nsị a na ndị be anyị amara uru akwụkwọ anụ agụba na anọ m ebe kedu ihe m ji gbago Lagos. Lagos bụ na mgbe a mbịa enwere m moto, enwere m ụlọ, aka m bikwa uti mmadụ, mana m na-agafe ndị Yoruba niile ebe ọbụla ịfụ ha na-aba ahụ na-asị m dị lọọ ọkaiwu azị ụdị ugwu ha na-akwanyelụ m. So onye akpata m ji wee nọ n'ebe ahụ, mana mgbe ndị be anyị bido wee kwanyere ebe m ugwu bụ mgbe afọ na m egotego moto wee sị na ọ dịkwa ka orijugo afọ ka anyị natakwa ya nọmbịa na ọ dị ka oribego nke bụ afọ. Ọ bụ na anyị ebido na-enye ndị gụrụ akwụkwọ ugwu ruru ha nke ndị oyibo na-akpọ ọnọ. Ndị be anyị ga-ebido tie ebe a na-akwụ fụ na ọ bụrụ sọsọ ego bụ ihe eji akpa ike n'ụwa. A lot of things, mmadụ gụrụ akwụkwọ, connection, contact, so many things. So ọ bụrụ na ndị be anyị ga-aghọta ọtụtụ ndị mmadụ na ndị be anyị ga-ebido na-agụ akwụkwọ ma na akwụkwọ dị mkpa. Ndị niile mgbe m na-agụ akwụkwọ mụrụ m amụ na-asị m ọsọ akwụkwọ ka ya atọ na ya mgbe ha ndị ejebesịa ịzụ afịa na-ebu ego mgbe ha na-agụ akwụkwọ nna ha ncha niile ruo eto nwedo onye fụrụ azụmanya. Achịchịkwa m gụtakwa akwụkwọ a were akwụkwọ a nata, ma ihe a niile ha chere na ha enwechago enwekwugo m times 2 ma jidekwa akwụkwọ a. So akwụkwọ ma mma bụrụ ihe ị ga-agwa onye ọbụla ka ọ na-agụ, maka na onye maala onye gụta akwụkwọ mmadụ ama nnapụ nwe ihe mmadụ ama nnapụ n'ụwa. Daalụ, imepego anyị anya. Onye mmalụ ihe ya dị ya mma ya gụwere akwụkwọ gụba. Ọsọgo ya bụ na nne na nna gị enwere ego ga-eji wee zụ gị n'ụlọ akwụkwọ, mana ọnwa akwụkwọ ịfụ maọbụ newspaper maọbụ akwụkwọ a na-akọ maka ironi ya iwelu na-agụ ka ị na-agụ ka ị na-amụta ihe. Ọgwụ ka ọra m n'ọnụ. Nsị ka njikwa ọnwa n'one ka ọ bụ arọ n'one ka iji wee dee akwụkwọ niile anyị dị? Nke izizi akwụkwọ nke izizi a nke ọkaiwu m delụ nke a bụ 1 year ka m ji wee bịa, otu arọ. Mana nke ebu a nde o nwere ihe a na-akpọ n'oyibo the muse, because otu na ana m edekwa nke ndị oyibo na-akpọ poem. So onye bụ akwụkwọ m ọzọ ga-apụta, mana mgbe m nọ maka tupu m gụọ nje gụọ maka ọkaiwu, nne m sị na ọ dị mkpa na ebe ọ bụ na ihe niile bụ n'oyibo ka ọ ga-abụ na njegoturu jee ka apịchaa m na English. So mgbe banye English na Nsụka na University of Nigeria UNN wee gụọ ya 1 year. So after ka 1 year agasị mgbe gbagowezie wee jee ịgụ law. So ebe a ka m nọ wee discover na ihe gbasara ide akwụkwọ ma ndị Igbo na-akpọ literature na ọ ihe dị m n'ime, ọ ihe mmasịrị. Mgbe a nọ ebe a ọ na-abụ nnọkọta ọ dịka ọnwụ ihe nwa bịa m na-arụ, mwepụta akwụkwọ debede na-ede ndegide m enwere m ike na nke ndị Igbo na-akpọ 30 seconds ma sorry 30 minutes ọ bụla m edego poem. Ewee na-akọwalụ m ebe a na ihe na-eme m ihe a bụ na nọọ spirit nke a na-akpọ muse bụ ihe possess m. Ọbịa ọ ma arapụ gị aka telu idecha Hibru na mmụ. Yes. So the thing nke akwụkwọ nke abụọ a na-anọ m the thing wee bịa m n'ahụ.
wee debi ya na Jenụwarị a wee bido na Jenụwarị wee degidie adịrọ m alalụ ụla till akwụkwọ mgbe wepụ aka na n'Ọgọst Wow. n'afọ anọ. Ọ dịka that news bịa nnọọ jide m nnọọ wee debi ya na-edi ya so na mma akpọkene ya na nke a bụ nke ndị oyibo na-akpọ etmos so ka m ji wee bịa Ọmaka. n'Ọgọst aka m pọblishkwa ya. Nke a bụ nke a na-asị na itinye aka iwepụrụ aka iwee megide wee mesịa wee bupụtala anyị akwụkwọ wee sị nekwa na akwụkwọ ka unu bịa gụọ na m esisigo oyego ọ magbuo onwe ya. Ọnwa eche ego akwụkwọ ga ebee ka ọ ga-afụ ya ebee ka anyị ga-afụ akwụkwọ a wee golo akwụkwọ a because na ọ dị mma ka anyị kwado ndị nke anyị gụrụ akwụkwọ gbalụ mbọ dee ya ede ka anyị wee na-amụta ọtụtụ ihe so anyị chọọ ịgụ akwụkwọ a ebee ka anyị ga-afụ ya wee gote akwụkwọ a ọ dịkwa na ijekwa na nke ndị oyibo na-akpọ webụsaịtị ya na nke m bụkwa www.ilukwelawfirm.com chetia na akụkụ nke ebe edere akwụkwọ books. Ọ bụrụ na itinye aka ebe ahụ ị ga-afụkwa ọ ga-ebupụtachakwa akwụkwọ mana ọ bụkwa na ide afa m na nke ndị oyibo na-akpọ Google Ifeanyi Ilukwe ọ ga-ebupụtakwa akwụkwọ a. Mana ịchọkwa jee na Amazon ọ dịkwa Amazon kwa ịtaịpụkwa ọ dịkwa ya ijekwa na Barnes and Nobles ọ dị ya enwekwa ọda online platform ọ dịchakwa na ya kama ịtaba afụfụ jọsụ daa afa m na Google obupụta gị dị akwụkwọ na-abịa ị ga-afụsị afụkwụ ya gbasara ọ dị mma so onye chọrọ ịgo akwụkwọ Ifeanyi Ilukwe nwanne anyị nwoke ọ bụ na ị chọrọ ịkwadie ka ọ wee ịkwadie ka ọ wee na-aga n'iru na-edepụta akwụkwọ ma na-agụkwa n'iru na-aga ka o si agụ ị gaa na Amazon ọ bụ na ị gaa na Amazon ọ sị ka o mee ya ka o dịla anyị izi ka o biela anyị nkenke na ị gaa na Google tinye afịa na akwụkwọ niile ọ dị ga-apụta inwe ike sizi ebe ahụ wee golie. Daalụ. Asị m ka m jụọ gị kedu ndị ode akwụkwọ ndị ọzọ na-akwanyite gị mmụọ na ị chọrọ ide akwụkwọ nke gị? Mgbe m na-eto eto ihe ndị otu m na-akpọkwanụ m na ụlọ akwụkwọ mgbe ahụ Achebe Achebe ka a na-akpọkwara mgbe ahụ na-enye m ego m na-eji wee pụ bụ na agụgide nke ndị okpu na-akpọ breki apụọ mana ọ bụrụ na ịpụta akwụkwọ edere ede novel nye m ya nwere ego m na-eji wee pụ wee nye gị nọrụ n'ime ụlọ akwụkwọ na-akụ akwụkwọ ahụ so Achebe bụ ofu onye mma melụ m nnọọ wee nwee ezigbote ịfụnanya n'ebe akwụkwọ dị. Abịakwazịa na nwata nwaanyị a nke bụkwa onye anyị na ya ga-abụ ofu ọgbọ bụkwa Chimamanda Adichie na nwata nwaanyị ahụ alaikwa ma akwụkwọ ya niile agụchago m akwụkwọ ya niile ọ na-akwalite mmụọ m ọ bụ ofu onye m na-enye ezigbote na-akwanyere ezigbote ugwu na ndị na-ede akwụkwọ na-akwalite mmụọ. Ọ dị mma. Ajụjụ nke ikpeazụ m nwere bụ biko kedu mgbe akwụkwọ gị ọzọ ga-apụta? Ịma na Canada anyị nọ na ndị anọgasị m na ọtụtụ nzukọ dị iche iche
so ọ na-agba akwụkwọ m pụta mgbe nke izizi pụta ha ada aga na Amazon ha na-abịa goo m ya go mụnwa na-enye ha na-enye m ego denụ nke ịbụọ pụtakwa ha na-enyekwa m ego so mgbe ha na-enyezi m ego nke ịbụọ ha na-amụ amasị m ma enwere ike inye ha nwere ike inyetụ ha obere ohere ka ha kụta ube like this dead before it does okay so nke akwụkwọ m ọzọ ga-apụtazi bụ nke ndị Igbo na-akpọ poems okay ọ dịgo redi mana asị m ka nyekwue ohere nwa ha kwuru na m na-ewepụta ya mana m na-ewepụta ya next year na arọ nke na-abịa 2024 okay adị mma so anyị ga na-atụ anya akwụkwọ ọzọ na arọ ọzọ na-abịanụ mana nke pụtago apụta anyị ga-agba mbọ ka anyị jee gụọ ya gụọ anya ka anyị wee kwado gị n'ezigbo ọrụ ị na-alụ mana bifo anyị emechie anyị ga-asị kedu ndụmọdụ nwee ike inye ụmụaka na-amụ kịta ma ndị na-etonu ma ndị gụchago akwụkwọ ma nne na nna kedu ihe nwee ike ịgụ anyị maka ịgụ akwụkwọ ihe mma agwa ha maka ịgụ akwụkwọ bụ na akwụkwọ dị mkpa ọ bụgodoro na ị chọrọ ịzụ afịa dị mma ihe ọ bụla ị chọrọ ime mana ọ dị mma ọ dị mkpa na ịma alụ ka esi etiwa slate anya gị ihe ihe ị ga-abịa bịa maka na onye na-agụrụ akwụkwọ o nwere ihe ọ ga-aba apụta o nwere ebe ị ga-echegide ịma nka nwụsị o nwere ndị gụtara akwụkwọ mba o nwere ndị na-agụrụ akwụkwọ mana ha nwere ezigbote ego mana ha gụrụ chacha o nwere ihe o nwere nke ndị Igbo na-akpọ limitations o nyere ha so akwụkwọ dị mkpa ịgụcha ya jee zụba afịa nke ọbụla ọ bụrụ diplọma nke obere nwa jọs jee gụchata mee onwe gị ka ịma o nwere ebe ị ga-aba otu a nnọkịta asị m na eze ndị nke obodo England na-akpọ m nsị ihe mma jụa kedu ebe ọ nọ ka anyị jebe maka na mmadụ o nwere ihe ya atụ m egwu maka na o nwere ihe mma alụ ọ ga-asị m na amarọ so because na mma stand mma akwụdo because na akwụkwọ enyego m gbaa m ume na o nwere ihe mma afụ ebe a ma akara wee gụta n'akwụkwọ onye bụ anya akwụkwọ na-emepe onye bụ akwụkwọ ga-agba gị ume kedu Igbo na-akpọ confidence tupu m bịa obodo Canada agụchago m ya n'akwụkwọ fụ ya si na ebe m na-eje m na-ekwu maka Canada m na-akọwa ndị mmadụ na-asị m kedu ka i si malụ ijebugo bifo sị na m ejebubero mana agụtara m ya n'akwụkwọ akwụkwọ na-emepe gị anya obodo niile mma na ọma ndị mma na-arụ ka ọ na-abụ nakọta elu na ndị be anyị mmadụ nwere obodo mmadụ na-eje je nọrọ na-ata afọ bikos na ọmarọ o mepere anya ọgụrọ enwere m ọtụtụ ha na-abịakwa ebe a abịa kọọlụ m bịa n'ọfịs ma kọọlụ m ihe agabigago na ha mara na obodo a dị otu a so onye a bụ ihe gbasara abụ ihe akwụkwọ ga-emere gị eri ka ọ bụrụ maka ego mana anya gị ga-emepe n'obodo a mgbe m bịakwara mụ na ndị ọcha na-emekọ ihe ọ na-abụ ha na-ekwu magụ na ndị ọcha na gị na ha na-eme ha na-ere aga ya bikos na arụ gị na ịbụ onye ojii ha na-enweghị na enwere ihe mana mgbe imepezie ọnụ onye ọcha enebezie gị anya na onye nke a bụ dịkwa ka onye ma ife ị na-amụ ha mụrụ na so o nwere ihe ha na-eme ha ịma mma o nwere ihe a ga-achọ ka ha mee gị ịgwa ha na ha ma mmenwe so ọ ihe akwụkwọ na-eme mmadụ ọ bụrụ maka na ọkaiwu ọkaiwu mana mepee anya gị oli eluigwe bụ ihe ga-egbochi ndụ mana akwụkwọ amaka ịgụcha ya lụwazie afịa ịgụcha ya jee mebe ọ bụrụ na ọrụ ugbo jee lụwazịa enwere ihe dị iche na onye gụrụ akwụkwọ wee na-eme ọrụ ugbo na onye na-agụrụ akwụkwọ wee na-eme ya ịzụkwa afịa otu aka ọ dị so na akwụkwọ bụ ihe dị mkpa buru ụzọ nweta ya
then chebezie ihe ahụ obi gị chọrọ mebie ya. Ọ ga-adịrị gị na mma. Daalụ rinne. Daalụ na ịbịa nọnyela anyị taa wee kọwara anyị ihe ịghọta na ihe dị n'ịgụ akwụkwọ. And daalụ na ịbịakwu bịa gosi anyị aka ọlụ gị. Anyị ga-etinye anya na ya ka anyị wee kwado gị ka ị wee na-eme na-aga n'iru. Daalụ rinne. Okwu ikpeazụ anyị nwee bụ na nwanne anyị nwoke agwago anyị na ịgụ akwụkwọ ga-enye anyị akọ na uche, na akọ na uche ga-enye anyị ike anyị ga-eji wee kwudo ebe ọbụla anyị na-aga. Were akwụkwọ taa ka ị gụọ ka ị wee na-aga n'iru wee na-ama ihe ị na-eme. Ka ọ dị mgbe ọzọ mgbe anyị ga-eweta gị akụkọ ọzọ na Igwebuike TV. Ka emesienụ. Daalụ rinne.